Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ dị mkpa ka anyị chọọ ọtụtụ ụzọ. Ọ dị mkpa ka anyị kpee ekpere maka ọtụtụ ụzọ. Anyị kwesịrị ịnọrọ ọdụ wee chee, onye ka m ga-agọzi? Gịnị ka m ga-emere onye ọzọ? Ma dịka anyị na-eme nke ahụ, ka obi anyị ga na-apụ n'ebe onwe anyị. Ma dịka anyị na-agaghị na-ebukarị onwe anyị n'uche, dịka ị chere, anyị ga na-enwekarị obi ụtọ. Achọrọ m ikwu n'ụbọchị taa banyere ike nke ijere ndị ọzọ ozi. Imeela maka nke ahụ. Obi ekele nye otu onye ahụ nke n'ebe ahụ nwere obi ụtọ. Ịma n'afọ anyị kpọrọ ya afọ ekele na Joyce Meyer Ministries. Anyị nwetara ọtụtụ ihe ndị dị iche n'ime ụlọ ọrụ anyị, dịka na ebe anyị na-edewe akwụkwọ ije ozi anyị. Afọ niile anyị nwere ọtụtụ mmadụ ndị tinyere na ihe ha ji ekele Chineke, ha wee were akwụkwọ nyachichaa windo niile, n'ihi na akwụkwọ nsọ si na-enye ekele ma na-ekwu ya. Mana ọ dị mkpa ka anyị ghara ị na-ekwu ya naanị n'ọnụ, kama ka anyị na-emekwa ya eme. Mana ekwenyere m n'otu ụzọ nke kachasị, ma ọ bụ otu ụzọ nke pụtara ihe ka anyị nwere ike isi Chineke ekele dịrị gị n'ihi ihe ndị ị mere m, bụ ime ihe iji nyere onye ọzọ aka. Amen. Okwu a bụ onye ozi ọ na-abịakarị mgbe ụfọdụ n'ụzọ dị nke na-amasị anyị. O nwere ụdị ihe a na-adịghị ụtọ, na-abaghị uru, mgbe ụfọdụ na-ewetu echiche nke anyị na-ahụ ya dịka ọnọdụ dị ala, dịka ihe ọ bụ ị na-eme ya ị gaghị emezi ihe ọzọ. Ma Jizọs sịrị na ọ bụ ya bụ ihe kachasị ihe ndị ọzọ. Onye kachasị bụ onye ozi nke mmadụ niile. Ma ekwenye m na ọnọdụ ije ozi bụ ọrụ nke ị na-aga enweta ebe ọbụla, ịma onye nlekọta n'ụlọ akwụkwọ, ma ọ bụ isiri onye ọzọ nri, ma ọ bụ ime otu ihe ọwụ nke anyị chere na ọ bụ ije ozi. Mana ekwenyere m na n'agbanyeghị ihe anyị na-eme, anyị mee ya n'akparamagwa nke anyị bụ onye ozi. Nke ahụ bụ ihe Chineke na-ekwu banyere ya. Ugbu a enwere m ikikere kachasị n'ime ụlọ a. Lee ya anya otu ụwa si ele ya anya. Ị nwere ike ile ya anya dịka ịma ya nwa kacha mkpa n'ebe a. Ọ na-arịgoro n'elu ebe a, ọ na-eme ka ndị mmadụ niile na-ele ya anya. Ma lee, ana m etinye n'obi m mgbe ọbụla na ana m eme nke a dịka onye ozi nke Chineke. N'agbanyeghị na abụ m onye nkụzi na onye ji ikikere taa, n'ime obi m anọ m ebe a ịgara Chineke ozi na ịgara gị ozi, ime ka ndụ gị dị mma. Ịbụrụgodo onye ode akwụkwọ, ma ọ bụ na ị na-azụ ụmụ, ma ọ bụ na ị na-arụ n'ụlọ ọrụ, ma ọ bụ na ị bụ onye dọkịta, ihe ọbụla ọnọdụ gị bụ, ihe ọbụla otu ọbụla isi egosipụta onyinye amara gị n'ime ụwa, ị ga na-eji agwa nke anọ m ebe a ije ozi na-apụ mgbe niile. Amen. Anọ m ebe ije ozi, mana enweburu m otu efe edere anọ m ebe a ije ozi, ma mụ na nwa m nwoke so na-aga otu ebe. Nwa m nwoke nke dị afọ 35, mana ezinụlọ ya m wee ruo yikwe na akwa ahụ edere anọ m ebe a ije ozi, ya wee chịwa ya dị ya ka ihe atọgbuola onwe ya n'ọchị. M sị ọ dị ka ikwenyeghị ya. Otu ọ dị, nke a dịziere anyị ka ihe ugbu a. Ịma anọ m ebe ije ozi ugbu a, enwechaghị m onyinye nke inye aka. Ya mere ana m eme, ọ bụrụ na mmadụ wufuo mmiri, kama m ga-agbara ọsọ gaa hichasịa ya, m gwa mmadụ si ya hichasịa ya, aga m. Ya mere m mee ka emee ya, ma ana m eme ka emee ya n'ụzọ ọzọ. Mana ya mere agaghị m ele ya anya otu ọtụtụ mmadụ ga-esi lee nkọwa okwu ahụ anya. Enwere m ike isi na ọ machaghị m ahụ n'ụdị ije ozi nke ahụ. Enwechaghị m onyinye amara inye aka siri ike n'akụkụ ahụ, mana ana m eje ozi, ma ana m enye aka n'ụzọ ọzọ dị iche.
ana m eje ozi n'ime mmụọ na-enye aka n'ime mmụọ. Ana m eche na ọ bụ ihe dị mkpa inweta otu a ga-eji wee kọwatụkwuo okwu a tupu anyị ebido, n'ihi na ọ pụtara ihe ọzọ dị iche karịa ihicha ala ụlọ, isi nri na ihicha tọilet. Onye ọbụla, onye kwere ekwe ọbụla kwesịrị inwe omume nke anọ m ebe a ije ozi, ma achọrọ m ka ige ntị na ihe m ga-ekwu. Anyị kwesịrị imesi ike, ka anyị kwuo imesi ike. Anyị kwesịrị imesi ike na ikpe ekpere na ịchọ ụzọ nke anyị ga-esi jee ozi ma ọ bụ nye aka nye ndị ọzọ. Anyị kwesịrị ịchọ ụzọ, anyị kwesịrị ikpe ekpere maka ụzọ. Anyị kwesịrị ịnọrọ ọdụ wee chee, onye ka m pụrụ ịgọzi, gịnị ka m nwere ike imere onye ọbụla ọzọ. Ma dịka anyị na-aga n'iru ime nke ahụ, ka obi anyị ga na-apụtụ n'ebe onwe anyị nọ. Ma mgbe obi anyị na-apụtụ n'ebe anyị nọ, chee ihe ga-eme. Mgbe ahụ ka anyị ga na-enwe obi ụtọ. Amen. Ya mere anyị ga-ebido na ndị Kọlọs 3 amaokwu 23 na 24. Anyị ga-eweretụ oge taa gụkọtatụ akwụkwọ nsọ ọnụ. Ekwenyere m ndị nke Chineke chọrọ ka anyị oji were nyere anyị aka ka anyị nweta nke a karịa ka anyị ma ya na mbụ. Ihe ọbụla bụ ọrụ gị, ihe ọbụla nke ị na-eme, ọrụ ahụ adịghị mkpa. Ihe anyị na-eme abụghị ihe dị mkpa. Anyị kwesịrị ịrụ ọrụ na ya n'obi gị niile, site na mkpụrụ obi gị, dịka ihe ị na-emere Chineke, na-abụghị nye ndị mmadụ. Ana m agwa gị, ị ga-agbanwe akparamagwa gị nye ọrụ gị n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ na ụbọchị ọbụla ị na-aga ọrụ, ị na-ekwu sị, ana m aga n'ụbọchị taa ịgara gị ozi. Nke a bụ ihe ị nyere m ka m mewe ugbu a. Ọ bụrụgodị na ihe ahụ amasị gị, na-emere ya Onyenwe anyị, ma were omume ọma na-eme ya. N'ihi na mgbe anyị na-eme ya otu ahụ, mgbe ahụ ka anyị na-etinye onwe anyị n'ọnọdụ Chineke ibuli anyị elu gaa na ihe ọzọ. Mana ọtụtụ oge mgbe anyị na-eme ihe na-adịghị amasị anyị, ọ bụ nnwale nke agwa. Ma anyị kwesịrị inwe obi ekele nga anyị nọ, ma anyị kwesịrị imezi nke ọma ebe e debere anyị, ma ghara inwe omume ọjọọ. Mana obi dị m ụtọ na anyị na-enwe obi ụtọ banyere ịhụ ọrụ gị n'anya. Amen. Ana m ewulite gị. Ndị Kọlọs 3 amaokwu 23 ruo 24. Mgbe ị na-amata nke ọma na ọ bụ ihe si n'aka Chineke, ọ bụghị n'aka mmadụ, bụ mgbe ị na-enweta ihe nnweta nke bụ ezi ụgwọ ọlụ. Mgbe ihe ọbụla nke anyị na-eme, ọ bụrụ na omume obi anyị bụ Chineke gị ka m na-emere ihe a, mgbe ahụ Chineke ga-akwụghachi gị ụgwọ. Achọrọ m ka ị nweta nke ahụ. Chineke ga-akwụghachi gị ụgwọ. Onye ahụ nke ị na-ejere ozi bụ Onyenwe anyị Kraịst, onye nzọpụta. Matu 25. Ma anyị ga-ebido na amaokwu 32. Ọtụtụ n'ime akwụkwọ nsọ ndị m nwere n'ụbọchị taa dị nnọọ ka akụkọ zuru ezu, ma ha toturu ogologo. Ma eche m ịma ihe mere anyị ga-eme ihe a, mee ya n'ụzọ ziri ezi. Ụwa niile ga-agbakọ n'ihu ya, ma ọ ga-ekewa ha, ndị mmadụ, pụọ site n'ibe ya, dịka onye ọzụzụ atụrụ na-ekewapụ atụrụ site n'ewu. Ma ịhụ na a sị n'oge ikpeazụ a ga-enwe ụdị mmadụ abụọ, atụrụ na ewu. Ugbu a, atụrụ na ewu bụ ụdị ndị dị iche iche abụọ. Ha nwere agwa dị iche iche. Atụrụ bụ ndị ọ dị mkpa idu, ọ dịkwa mfe idu ha, ma ha na-eme ụdị mkpọtụ a nke dịtụ ụtọ, baa baa. Nke a bụ otu m si eti mgbe devu si m mee ihe m na-achọghị ime, baa. Ee, ụtọ m. Mana ewu, mgbe ọbụla ka ha na-alụsa otu ihe ọgụ, ha na-asụ isi ha n'ahụ aja, ha na-asụkarị isi otu ihe. Ma ewu na-asị mana. Ma ya mere anyị nwere ndị mmadụ bụ atụrụ na ndị mmadụ bụ ewu. Ma ọ na-adị mfe idu ndị bụ atụrụ ime ihe Chineke chọrọ ka ha mee, mana ndị bụ ewu na-enwekarị mkpesa na ihe kpatara na ha enweghị ike, ma ọ bụ ha agaghị eme
ihe ha kwesịrị ime. Nke kachasị mgbe o ruru inyere ndị ọzọ aka. Ịma anyị niile na-achọ ka e nyere anyị aka, ma ọ na-amasịkwa anyị niile ka mmadụ mere anyị ihe. Mana anyị nọ ebe a ije ozi. Asị m anyị nọ ebe a ije ozi. Mana ịma anyị nwere ike ịtụfu ndụ anyị n'inweta ihe anyị ga-enweta n'aka ndị mmadụ, ma ọ bụ na anyị ga-atụgharị gburugburu n'ụbọchị taa ma bido hụwa ihe anyị nwere ike imere ndị ọzọ. Ma mgbe ahụ anyị ga-achọpụta ihe Chineke nwere ike imere anyị. Achọghị m ka afọ ju m naanị na ihe m ga-anata mmadụ. Achọrọ m ịchọpụta ihe Chineke nwere ike ime, n'ihi na o zuru ime karịchasịa, mejupụta karịa ma karịfechaa ihe ọbụla nke anyị nwere ike inwe n'olileanya ya ma ọ bụ chee. Ihe ọjọọ bụ na ndị mmadụ na-atụfu nkwụghachi nke Chineke ebe ha na-ele anya ihe mmadụ nwere ike imere ha. Chefuo ihe mmadụ nwere ike imere gị, ma tinye obi gị na ihe ị nwere ike imere mmadụ. Tụkwasị m obi. Ibido na-ajụ Chineke na-ekpe ekpere si, olee ihe m nwere ike imere mmadụ? Ọ gaghị ewe ya ogologo oge igosi gị. Nke a bụ ihe mere anyị anaghị ekpekarị ekpere ahụ mgbe ọbụla. Ngwa ugbu a Jizọs ebido na-akọwa. Matu dere ya mana o si n'aka mmụọ nsọ bịa. Ihe karịtụrụ ihe ọ na-ekwu. Amaokwu 34. Mgbe ahụ eze wee gwa ndị ahụ ndị nọ n'aka nri ya, bịanụ ndị a gọziri agọzi nke nna m, ndị nwere iru ọma azọpụtakwara maka nzọpụta nke ebighị ebi. Nwetanụ ma nara alaeze ahụ nke a kwadoro unu site na mgbe ụwa amalite. Ma agụrụ nọ na-agụ m, unu enye m nri. Akpụrụ nọ na-akpọ m nkụ, unu enye m mmiri ka m ṅụọ. Abụ m onye ọbịa, unu akpọrọ m kpọbatara onwe unu wee na-elekọta m ma nye m ebe obibi. Ugbu a ka m kwuo otu ihe tupu m aga n'ihu. Ugbu a anyị ma na azọpụtara anyị site na amara, ọ bụghị site n'ọlụ anyị. Mana aga m agwa gị otu okwu taa. Azọpụtaghị anyị site n'ije ozi, kama azọpụtara anyị ka anyị wee jee ozi. Amen. Mana amaokwu a ọ bịara nnọọ dịka na ngwa chere otu nkeji. Ọ bịara kwuo maka ndị azọpụtara ma ga-achịkwa na wee banye n'ezi ọrụ ha. Mana nke bụ isiokwu bụ n'ikwu eziokwu. Ekwekwere m nke a n'obi m. Onye ọbụla nke a mụrụ ọzọ n'ime mmụọ na eziokwu, ị nweghị ike ịghara ịgbanwe. Ọ bụghị ihe kwere omume ịbụ onye mmụọ nsọ Chineke mejupụtara, mana adịghị achọ imere onye ọbụla ọzọ ihe. Mana nke ahụ bụ eziokwu. Ị nwekwara ike gaa bido hụ n'isi gị na Chineke nwee ike mezie nke ọma. Ụdị oyiri Kraịst a n'eziokwu agwụla m ike. Ụdị ikwu ụdị ihe nchepụta a si n'agbanyeghị ndụ ọbụla nke anyị bi, Chineke dị mma, ọ bụ onye obi ebere. Ịma anyị ga-aga eluigwe, onye ọbụla ga-agacha eluigwe. Ịma mana akwụkwọ nsọ gwara anyị si a ga-amụrịrịla gị ọzọ. Ma e nwekwara ihe mpụta ihe dị ukwuu n'okwu Chineke na-azọpụtara anyị site na nzube, mana Chineke chọrọ iduba anyị n'ime nzube ahụ. Mmadụ ole n'ime unu kwenyere na anyị kwesịrị ị na-ahụ ihe mgbanwe ma a mụọ anyị ọzọ? Amaokwu nke 36. Agba m ọtọ, gị nye m akwa, ejighị m ahụ gị bịa leta m site n'inye aka na ikpere m ekpere. Anọ m n'ụlọ mkpọrọ, gị bịa hụ m. Ma ugbu a n'ụtụtụ a, mgbe ị nyere onyinye maka ije ozi nke ụlọ mkpọrọ, ị gara n'ezie gaa leta Jizọs n'ụlọ mkpọrọ. Nke a bụ ihe ọ na-ekwu. Nke a bụ ihe ọ na-ekwu. Ka m gwa gị otu ihe. Inye enye bụ oke ihe dị mkpa. Enwere m olileanya n'oge a na anyị na-aghọta na Chineke ayọgaghị ego, mana ego anyị adịghị oke mkpa iji rụzuo ọrụ ya. Mana ime ihe ndị a bụ inye anyị ohere ka anyị sonye na anyị na Chineke imekọrịta ihe n'ọrụ ya n'ime ụwa. Ma ndị ziri ezi na ndị ezi omume, amaokwu nke 37 ga-asị ya, olee mgbe anyị hụrụ gị na-eji ahụ, ma ọ bụ agụrụ na-agụ gị anyị nye gị nri, ma ọ bụ anyị bịa leta gị? Olee mgbe anyị hụrụ gị dị ka onye ọbịa anabata gị, ma ọ bụ mgbe anyị hụrụ gị na-eji ahụ, ma ọ bụ mgbe anyị hụrụ gị n'ụlọ mkpọrọ? Amaokwu 40. Ma eze ga-azaghachi ha, n'eziokwu ana m agwa unu na dịka unu na-emere ya otu n'ime ndị ntakịrị bụ ụmụnna m, unu mere mụ ya.
ya wee tụgharịa ya n'ụzọ nke ọzọ n'akụkụ na-adịghị mma. Agụụ na-agụ m, inyeghị m nri, ajụghị m ahụ, ileteghị m, anọ m n'ụlọ mkpọrọ, ị bịa eleta m ma nyere m aka. Ọ dị mma onye nwe anyị, olee mgbe anyị hụrụ gị na ihe ndị a niile, ọnọdụ ndị a niile ịma ma onye ọbụla n'ime anyị nwere ike ichesị nke a doro anya, aga m emere Jizọs otu ahụ. Ị na-anụnụ? N'eziokwu, Jizọs agụrụ na-agụ ya, aga m enye ya nri. Ma lee, mmadụ ole n'ime unu ga-emeju afọ nke ha ma ọ bụrụ na ị mara na Jizọs nọ n'akụkụ nga agụụ na-agụ ya? Ị ga-eke ihe ị nwere, ọ bụ eziokwu. Amen. Ya wee sị, ọ bụrụ na ị mebeghị ya nye ụmụnna m ndị nke obere a, mgbe ahụ ị mebereghị m ya. Ebe a ka okwu gwụrụ. Otu ọbụla anyị si emeso ndị mmadụ, Jizọs na-ewere nke ahụ dị ka ọ bụ onwe ya. Ma nke a bụrụla m anya mmepe na mbido na-enweta ihe mkpughe banyere n'ọdịmma n'afọ 20 gara aga, na ọ bụrụ na m mejọọ mmadụ ma ọ bụ enyereghị m ha aka, ma ọ bụ ajụrụ m inyere ha aka mgbe m nwere ike, ọ naghị amasị Chineke. Maka m gwa gị otu ihe, mmụọ ya bi n'ime m. Ma ọ bụrụ na o nweghị obi ụtọ ma m chọpụta nke ahụ ma gị na-achọpụtakwa, ya mere naanị ihe anyị ga-eme bụ inyere ndị mmadụ aka ka anyị mejupụta ọṅụ anyị, ma na-enwe obi ụtọ, na-enwe obi ụtọ, na-enwe obi ụtọ. Ndị na-echere naanị onwe ha enweghị ike inwe obi ụtọ. Ị nweghị ike inwe obi ụtọ ma na-echekwere naanị onwe gị. O nwere ọtụtụ ndị nọ ebe a taa, ma ndị na-elela ihe onyonyo, ma gị na-echesi gịnị na-eme dị ndụ, ma amaghị m ihe m jiri enweghị m obi ụtọ. N'ezie, anyị ma na ọsịsa ya nwere ike ịbụ ma unu atụkwala m okwute, ma o nwere ike ịbụ na ị na-echere naanị onwe gị. N'eziokwu, ana m ekwu, o dochaghị m anya. Abụbụ m onye ozi ọma na-echere naanị onwe ya. Nke ahụ bụbu nsogbu m. Mana enwere m ike ikwu nke ahụ, na nke ahụ abụghị nsogbu ukwu n'ebe ị nọ. Ngwa Mata isi 20 amaokwu 20. Aka nkwọ nsọ a na-ejide m. Ọ dị ka ọ bụrụ na ị mebereghị ha ya, ị mebeghị ya, wee nye m. Mgbe ahụ nne ụmụ Zebedi abịakwute ya, ya na ụmụ ya ndị nwoke, gbuoro ya ikpere, na-efe ya ofufe, na-ayọ ya ihu ọma. Ya wee sị ya, gịnị ka ị chọrọ? Ya sị ya, nyere m ụmụ nwoke m abụọ ndị a ka ha nọrọ n'ala eze gị, otu n'aka nri gị, otu n'aka ekpe gị. N'ezie, nke a wedoghị gị anya na ọtụtụ mmadụ chọrọ ilekọta otu ihe. Achọrọ m ịbụ onye isi. Ngwa ka m gwa gị obere ihe banyere ịbụ onye isi. Nke a bụ ihe ị na-enweta ọtụtụ ihe ruru gị n'aka ime, ma ị na-enweta ọtụtụ ọrụ. Mana agbanyeghị mkpebi ọbụla ị mere, enwere onye ọ na-agaghị amasị. Ya mere ị kwesịrị ịghọta akụkụ ya abụọ banyere ịbụ onye isi. Ma mgbe ịbụ onye isi ihe na-emebi, ọ na-ada gị n'isi. Otu n'ime ihe ndị o nwere ike bụrụ ihe ịma aka n'ihu buru ibu nye m bụ na emeela m ihe a ruo afọ 40, mana agabeghị m ebe ọbụla nke na-enweghị ihe ruru m n'aka ime. Ya mere mgbe ụfọdụ ana m echesa, oche m ihe ọ bụ ịgaru na ọgbakọ nọrọ nnọọ otu a, ghara nnọọ ịbụ onye nchịkọta n'ime ebe ahụ. Ya mere ị kwesịrị ịghọta na otu ihe bụ ịbụ onye isi na-abụ ihe nzuzu ọ bụrụ na ijikeghị ime akụkụ ya nke ọzọ bụ ihe ọ na-ewe. Ma mgbe m nọ ebe ahụ, ka m kwuo ihe ọzọ pụrụ iche. Ndị mmadụ na-enwekarị ihe nke ha chọrọ ikwu banyere na ha ekwenyeghị na onye nke na-achịkwata na mkpebi ha mere. N'ezie, echeghị m na ị kwesịrị. Ọ bụrụ na ọ bụ m, agaara m eme. Ka m gwa gị otu ihe, ị maghị ihe banyere ihe ị na-eme, ma ọ bụ na ị ghọtakwara akụkọ ahụ n'uju. Ndị ụfọdụ nọ n'akụkụ nke ọzọ ahụ, mkpebi ọbụla nke ha mere bụ ihe ga-abara ha uru, ma onye bụ onye isi agaghị enweta ihe ọbụla n'aka otu onye.
ha ga na-ele onye ọbụla anya. Nwanna, nke a dị mma nye anyị. Ya mere, na-abatatụrụ onye isi gị ebere site n'omume gị na ndị na-achị isi n'ebe ị nọ. Amen. Ka anyị na-ekpetụrụ ha ekpere karịa, ma hụtụ ha n'anya karịa, ma na-ekele ha karịa, ma na-ewetụta ọnụ n'ikwu uche anyị. Unu emeela ka nke a pụọ m n'obi. Ma Jizọs zaghachiri n'amaokwu 22, ị chọpụtaghị ihe ị na-ayọ? ị nwere ike ịṅụ n'iko nke m chọrọ ịṅụ na ya, ma emekwa gị baptizim na baptizim nke e mere m. N'ụzọ ọzọ, ihe ọ na-ekwu bụ na e nwere ụgwọ ị ga-akwụ. Ya wee sị ha, ị ga-aṅụ n'iko m, mana ịnọ n'aka nri m na aka ekpe m abụghị m onwe m na-enye ya, mana ọ dịrị ndị ahụ ndị nna m nyeworo ya na ọ ga-abụ ha. Ma mgbe ndị na-eso ụzọ iri ndị ọzọ nụrụ ihe ha nọ na-ekwu, ha wee wee iwe maka ụmụnne abụọ ahụ. E kwuru, onye ka ị chere na ị bụ? Gịnị ka ị ga-eji bụrụ onye isi? O nwere ike ka anyị bụrụ onye isi, ka anyị nwee ike nweta oche ndị ahụ. Oche ahụ kwesịrị anyị, o kwesịrị gị. Ma Jizọs akpọọ ha nye onwe ya sị, ma ịma ndị ọchịchị ndị Jentaịl na-enwe ha, ma ha bụ ndị ike, ma ejide ha rudata ha, na-eji ike emegide ha. Ya mere ọ na-enye obere nnyocha banyere otu ndị isi na-achị isi n'ụwa a na-esi emesokarị ndị mmadụ. Ha na-abụ ndị ọchịchị aka ike, ha na-akwagharị ndị mmadụ, na-achịgharị ndị mmadụ. Ha anaghị enwecha mmasị n'ebe ndị mmadụ nọ, naanị na ha chọrọ iji ndị mmadụ nweta ihe ha chọrọ. Ọ bụghị otu ahụ ka ọ ga-adị n'etiti unu. Ugbu a ka m kwute obere ihe ọzọ. Nke a bụ ihe ọchị, ọ bụ ọgbakọ, ma aga m ekwu ihe m chọrọ ikwu. Mmadụ ole n'ime unu nọ n'ọnọdụ ọkwa nke ọchịchị nye ndị ọzọ? Ọ dị mma. Ugbu a, aga m agwa gị otu ihe nke dị mkpa. Kpachapụ anya dịka onye na-anọchite anya Kraịst, na ị na-emeso ndị nọ n'okpuru ọchịchị gị n'ịdị mma nke dị elu, na nsọpụrụ gị, na-enwe obi ekele nye ha, gị kelee ha ekele ebe ha kwesịrị ekele. Ọ bụrụ na o nwere ihe iji n'ikpebi ihe banyere ụgwọ ọnwa ha, jisie ike ilezi anya ịkwụ ndị mmadụ ụgwọ nke ọma. Akwụkwala ha ụgwọ nwatakịrị nke ị chere na ọ bụ ihe ị ga-emenwu. Kwụọ ha ụgwọ dị mma otu ị ga-apụtali. Ịma, onye ọbụla nwere ike ịbụ onye isi. Ịbụ onye ndu bụ ihe ọzọ dị ezigbo iche. Ekwenyere m na otu ụzọ esi enye Chineke ekele n'ihi ihe ọma niile o mere anyị bụ ime ihe iji nyere onye ọzọ aka. Gịnị mere ị gaghị ajụ Chineke taa ihe ị nwere ike ime iji gọzie onye ọzọ? Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.